Dịka ndị mmadụ na-ahụju anya n'ihi oke ego na enweghị nchekwa n'akụkụ ala Naịjirịa niile, gọọmenti etiti Naịjirịa akpọkuola ụmụ Naịjirịa ka ha na-ekpe ekpere n'adaghị mba maka nsogbu ndị ịbịa n'isi njedebe. Onye isi ala Bola Ahmed Tinubu nke nọchite anya ya bụ odeakwụkwọ nyere gọọmenti etiti bụ George Akume kpọrọ oku a na nzukọ ndị bishọp ụka Katọlik nke Naịjirịa na-eme n'Abuja. Anụta akara eze ABS na Abuja bụ Princess Ekwi Ajide ga-akọdalu akụkọ ana. Ya bụ nzukọ nke izizi ndị bishọp Katọlik na Naịjirịa n'afọ 2024 nke akpọrọ Synod on Synodality, Areas of Concerns for the Church in Nigeria ka a na-ele anya na ọ ga-atapi nsogbu niile dị na Naịjirịa ma nye ha ụsa. Ka ọ na-agwa ndị bishọp ahụ okwu ka Akume kọpụtara ụfọdụ ihe ọchịchị Tinubu metara tinyere ihe ọ kpọrọ imenata mkpamkpa mwepụ enyemaka mmanụ ma rịọ ndị obodo ka ha kwado onwe ha n'ịhụnanya. O kwuru na ha na-arụsi ọrụ ike iweghachi azụ mmetụta ihe isi ike bụ ihe ha ketara nke butere mkpebi wetara ndị obodo ịta ahụhụ, mana ha emeghị ya ka ndị obodo taa ahụhụ kama ka obodo wee dị mma. Onyeisi CBCN Most Reverend Lucius Ugoji n'okwu nnọọ ya kwuru na ọrụ mgbanwe nke ọchịchị dị ugbu a tinyere ịta ahụhụ ndị obodo site n'iwepụ ego enyemaka mmanụ na mgbanwe ego mba ụwa ndị ọzọ. Na mbụri n'okwuchukwu ya n'ụka bidoro ya bụ ọgbakọ ka Archbishop nke Abuja Most Reverend Ignatius Kaigama yọrọ gọọmenti, ndị ndọrọndọrọ na ndị na-achị achị na Naịjirịa ka ha na ụka gbakọ aka ịzọpụta Naịjirịa n'ọtụtụ mkpa na-akpagbu ya ugbu a dịka ịta ahụhụ nke ndị mmadụ, enweghị ọrụ, ụjọ n'obodo ịdapịa. Ọ kwenyere na ụka dị njikere inyere gọọmenti aka ma rịọ gọọmenti ka o nyere ụka aka yana ya ịrụkọ ọrụ ibenata ahụhụ ndị mmadụ na-ata nke ọ sịrị metụtara onye ọbụla n'agbanyeghị asụsụ, okpukpe maọbụ nkwenye. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.